Chai, ụwa zuru onye. Olee onye a ga-eme akpọpụta ugbu a ọ sị na ụwa ezuorola ya. Onye ji otu na-esepụ aka ịnara abụọ. Onye nyere ji na-achọ ede. Ụwa ezu oke bụ aha mmadụ. Onye nwere enwe nọ na nsogbu. Onye na-enweghị enwe nọ na-akwa arịrị. Were ụwa obiọma nke ị nwere zuoro gị, nke ị nwere opegodu mpe nyachaa gị anya. Ụwa anyị hụrụ bụ ahịa. Onye zụcha ọla, ma ịzụtara ma ịzụtaghị, oge ruo ha na mgbe eji ala. Na-enwere m Abraham na nna ọ dị ya. Ihe uwe ezu oke ndị ụwa anaghị ezuru. Ihe ọ na-ebu abịa dị ọtụtụ. Ọ bụ uwe ezu n'oke kpatara eji ezu ohi. Uwe ezu oke kpatara eji azọ ala na-abụghị nke gị. Uwe ezu oke mere eji akwafu ọbara dị iche iche. Ego ọbara akarịa. A na-akọta akụkọ maka igbu mmadụ na ịkpa nsị. Ọ bụ uwe ezu oke ndị ụwa na-ezu ha. Ndị were ụwa na ozu ha naanị ha ga-ebi. Ọ bụ uwe ezu oke kpatara ya. Mana ị na-emesi ihe ndị a, obi ezughị ike. Ichefuo na obi ezughị ike na-ebute ọbara mgbali elu, ume nkụpụ, isi mgbaka, nga mkpụrụ ọka, uche ezughị ezu. Oge ụfọdụ ebutekwara gị ọnwụ. Ihe bụ ndị a niile bụ uwe ezu oke nke ị nwere zuoro gị. Aga na-etinye anya na nke onye gị na ya na-erekọ ahịa. Aga na-etinye anya na nke onye gị na ya bi n'akụkụ ụlọ. Emezina etu ahụ na ọ dịghị mma. Nke ị nwere ju gị afọ. Ụwa ehikwana ya nne. Ụwa ga-abara mụ na gị. Oliver De Coco sị, anyị were otu obi, ụwa ga-abara anyị. N'elu ụwa tọrọkwa ute, elu ụwa sara mbara. Ijiri ha n'otu obi, ụwa ga-abara gị. Ga-azọ n'ụwa azọ. Onye biri ibe ya biri. Ụwa na-atọ ụtọ, ụwa dịrị anyị mma. Ọ bụrụ na ọ ga-ekwe mee, gị na mmadụ ibe gị dị n'udo, ụwa niile dị n'udo. Echekwana oke echiche. Cheta na ọ bụghị mgbe egbujiri o ji akpọnwụ.